Ndị Igbo, ndị ma na-ege m ntị, biko na ịwọchi kịta ihe ọlụ ka nsị ana kịta, ihe ọlụ nje since yesterday night ka nsị ana ya. Ihe ọlụ gịnị bụ yesterday night? Ihe ọlụ nje since yesterday by, let's say, 11 a.m. mpọ. So it was all a comedy show. So as a camera guy, we have to go there and set up, make sure that everything is fine before people ebido bịawa. So enwere ihe chọrọ ikwu na regard na how urgent ọ dị mgbe ime imeke this type of video. So enwere egwu a na-agụ na Zion, sị na ndị na-ekwetere mechaa kweta, ekwere na ọ na-eme. So that egwu ahụ is a very nice soundtrack to this video na-akwado nene na video bụ agba video anyị dons. Anyị dons bụ na ndị ahụ na ha ekwere na ọ na-eme, mana the end of the day, kịta ọ bịagozi bịa kwetebe, because it's so obvious na ihe niile ahụ, ihe niile ọ dere na this video na-akwado nene ebe a bụ legit, because amara m onye ka na-agba the last dance of shame. Amaghị m onye ka na-agba the last dance of shame. It is so bad and so ridiculous that na somebody like J Park and his friend bụ Olileanya ndị Imo are the one instigating division, ebe ọ bụla ya eme ka aghasasịa ndị Igbo, shift to attention and mago cause ha unnecessary unrest in the life of ndị Igbo. That is where you always find them. So it is so shameful. It is still very, very much shameful now, this type of thing na-eme. And we also want to again also salute Anyi Dons for coming out in such a time as this to make the bold statement, because it's very obvious, because na nwoke unu gbagidere mgba na-achọ ka ọ daa, Ebuka Obi ya ada tata, ọ ya ada echi, gbim gbim gbim. He keeps excelling, he keeps go, the thing keeps multiplying, his life keeps multiplying, the life people are not touching keeps changing. Better go. I just say Bible dey say those that are beholding God will ever be changing in his true nature. So onye nwekwa n'iwe, because na ọlụ ka nsị ana like this, ezi nwayọ na-agagodo ebe m na-enweta ọkada ebupụta this estate m nọ na ọkada ada abata ya. So I'm trying as much as I can to walk after standing for more than 6 hours yesterday. So I'm trying as much as I can to use my leg ka m zọrọ okwu ebe m na-aga. So that's why the way. So ndị be anyị, biko, it's time anyị bụ ndị Igbo bido support ebe our own. Nke ahụ bụ nke anyị, ka anyị bido support ya, ka anyị bido support ya. So biko, chọọ mgbe unu kwuru nene video ezugo mee regarding nwanne anyị nwoke bụ Anyị Dons na how he finally agrees that indeed there is God in Israel, there is God in Zion Ministry, there is God using Evangelist Ebuka Obi not only to change lives, but to change a community, to change a state, and to change a nation. Ka ọ dịkwanụ. Okay, this is what Anyi Dons penned down ịghọtago about Evangelist Ebuka Obi. Ịghọtago, ịma na m gwara ụnụ na ebelieve na somehow na Evangelist Ebuka Obi wụ onye amụma for this generation anyị nọ na, for this season, for a reason. Reason is because na ma ndị agha ekweghị oge emechaa wee kwe. Ịghọtago, this is what our own Anyi Dons wrote about Evangelist Ebuka Obi. He said, "Pause a little and track back to 4 years ago. Check how much this man has continued to grow even in the midst of all the controversies. Like him or not, but the truth is this: this man is a force and he keeps getting bigger. Some people might ask these questions: Is he a force in business or science? Is he a force in business or science? My answer to this question is this: The commandment given to us by God Almighty is this: I will bless the works of thy hand. Whatever you find joy and happiness, doing within the confines of the law of human and God should be respected because it has God blessings already. I saw how much people didn't talk much about the care home he opened in Anambra for the old and the needy. And I know that he didn't do that for people to praise him, but for humanity and God Almighty. It's worth commending. I may not be a member of your ministry, but Evangelist Ebuka Obi, God bless you the more for all the good you have done already. And please do more and don't be discouraged. Any matter that concerns God should be a unifying factor and should not bring division. Igbos to the world. Anyị don so onye ịchaka oche ịghọtago. So if awụ what Anyidons said about Evangelist Ebuka Obi, onweghị ezigbota nwafọ Igbo ife gbasara Igbo na-amasị, fụrụ Igbo n'anya, fụrụ Igbo n'anya, anyị emeghepụ ọnụ appreciate ye the person of Evangelist Ebuka Obi. What he is doing is unheard of. Yes, ndị pastors ndị Igbo anyị melu anyị nwere na-eme ife, but the manner and the way in which God is using this one in particular gosi na onwe something do extraordinary about him. Onye kwuru that he is the Moses of our time, onye kwuru that he is the Elijah of our time, all those people, they know what they saw. Evangelist Ebuka Obi is a prophet for a reason and a prophet for this season, a prophet for this generation. I believe na God raised ya for a reason, because ụfọdụ ife ọ na-eme na-egosi that this is a divine mandate. Thank you very much, Anyidons. As we await more Igbos to come out and appreciate our own, maka na asị na appreciation is a demand for more, it's a request for more, maka na onye asị ya jide ka o ji, ọ mara na ọ na-eme ọfụma. When you appreciate him, you are encouraging other Igbos to come out, tikọsị aka ọnụ ka e wee dozie ebe anyị. Ishaka Nation, I am proudly Ishaka Nation. Daalụ nne. Share this video. Many other people ndị aghọtaghị ebe a na-eje ya emechaa ghọta na ebe a na-eje ka ebudo, maka na ada ekpuchi afọ ime aka and ife agba n'aka ejighị enyo enyo. You don't need to talk much to prove yourself. One single action can change the whole story, can change mindset, can change people's thoughts about you. Action speaks louder than voice, and Evangelist Ebuka Obi nwere multiple actions. Ịghọtago? Nwoke nwere etekwele. Ịghọtago? Nwoke nwere ife eji agwa anụ. Share this video.